Ka anyị bidonụ. Ntutu isi mmadụ niile. Ọzọkwa, ntutu isi, isi, nku anya, anya, ntị, imi, ọnụ, eze, obi, afọ, otubo, otume, apata ụkwụ, ikpere ụkwụ, ọkpa, ikere ụkwụ, ọba ụkwụ, mkpịsị ụkwụ, mkpịsị aka, ukwu, aka, mkpaabụ, akpaabụ, ngụ, olu, agba, mkpụrụ anya. Nwe nke anyị na-echefu? No. Mba. Ka anyị kụrụ onwe anyị aka.